m nwoke bụ diọkpala m na-ene m anya bụ usu na-ene oke maka ife nna ya melụ m o. Nwa m nwoke a m na-agwa unu maka ya, papa ya anụbugo nwaanyị bifo wee nụba m. So m wee bata wee notisie na nwunye nke izizi melụ gịnị, piogeriri mpiogeri like cheatiri on the man, ịghọta kịta. Wee bịaka wee chụọ ya, ha wee bịaka wee so okwu. So maka ya na di ya ekwetara na o nwere nwaanyị dị innocent, ya megheri arụ nwoke a na-akwụ ya, ya megheri arụ nwoke a na-akwụ ya, ya nata leti nsogbu, na-eje mitin nata leti nsogbu, ya amụsi amụ ike nsogbu, ya na-achị ọchị na fon ya nsogbu. Oge ọbụla ọ na-eje na fon ya, in fact na monitor front and back. Ya nwee shop ebe a na-ele ife ya taa kịta, ya na-ele ife nni. Ọ sị m nne na di ya na-ekwu okwu na ọ chọrọ dị ịma ma ụmụaka ọ nọ, ịghọta kịta, bikos ya nwee ike ndị chafịa nabata ọsị na ibidogo mpiogeli na-etu ka o si adụ ụmụ nwaanyị niile akwụna akwụna. Ọsị ya nwaanyị na-anụ di ị na-epiogeli ị na-eme nna ya kene nwoke n'ụzọ okwu o. Nwoke akpọ ya na fonu nsogbu, ọsị m ihe a na-eme na ya mụrụ ife a ga-eme maka na gịnị na ya amụtasịgoli ụmụaka. Ịmagolu na obidogodo obele obele mgbe ọnụ atara ya, ịmagolu dị mụọ ha na-egro dị mụọ na-adụ worst. Ọsị m nne olu one day ya nọ na shop ya na-ele ife, so beans ya agwụgo and na fa na-adọgogoche beans n'elu, ịmagolu elu odubi elu odusie nye on top of each other. So that day maka na ya na-abụ nyapanata beans obi ibu nye kenye ụzọ na-abụ na beans niile ya kele ka agwụsigo, akwa ịghọtago, maka na ụmụaka kwesịrị inyere aka na-ene n'akwụkwọ na enwere ike ịkpọfa. So this man wee bịa sị na ya chọrọ beans, ya wee sị ya bugodo ụzọ baa n'ime jebube the beans, fụ na the beans dị too much na ya ma mbụ nwunye. Ya wee kpọọ the man wee sị biko ya bịa nyere aka ka fa bupụta the beans. Ọ sị m nne na fa ebupụtachagokwe beans o, ịghọta kịta. So ya wee bata ka ya weta akpa ya ga-eji wee kenye ụzọ na-akpa wee lesi the man, wee fụzie na ebe fasi wee bulu beans na other stuff dị ya n'elu na-achọ ka ọ daa. Ya wee jide aka wee tie mkpu, the man wee gbata wee nyeli ya aka ha wee butube ndị nọ n'elu butusie, wee ji nwayọ arrange bekwedite na arrange sie. Ịghọtagonu ka the man bịalụ inyeli aka, ọ bụrụ na akwa oyi dị tight, ịmagolu shirt ka oyi, o wee wenye aka enu wee fụ datid o wenye aka enu na shirt afọ dị too tight. Ịghọta kịta isada na ọ dọkala adọka ọ na the button mebi, o wee kpọpe the button wee kpọpelu tie ọfọzie ofu, o wee hapụzi anya wee nyebeli aka nyezieli aka. Fana bụ ị na-esi na na the store na-apụta na di ya na nwa ya nwoke ị na-abata. Ọ sị m nne na di ya afọrọ this man with heat na-emie and the heat na-eme nyanwa. Ọ sị m this man wee rigolie wee gburie. Ọ sị m gịnị wee gburie ya na-eti, ọ na-akpụ ya asha na-akpụ ya ihe niile. Ịmagolu ka o tiketeziri mkpu ya ruo onye aka, the man wee tie aka o wee jibie maka o memerụ onye arụ maka na ife ọ na-akụ ya dị too much. Ịghọta kịta ọsị ya yes na enwego proof na enyi nwoke na-etizi efe na enyi nwoke na-emezi nka. Ọ sị m ọkwa etu si m di ya etiekwa aka o ka ya na the man nọ n'ọgụ gwaba nwa ya nwoke sị anyị akpụta napala oche ka ọ kọba the man. Ịmagolu na-agwa the boy ife ọ ga-eme, ya wee jee jide nwa ya nwoke ya na nwa ya nwoke na-agacha. Ịmagolu maka egbe ya nkịta o were nkume kụwa the man isi o, si bụ ọkwa na ya nne o. Ọgụ afọ ka na-anọzi ndị nọzi ịmagolu ndị nebia gba atabazia wee jibezie fa ncha niile. The man wee pụta sị m nne na di ya chọrọ dị nọ, ọ chọrọ dị ma ọ na-akpụ ya achawo nke nwa nna ibie enwe nso ị na-agbagharị akụna ị na-emegharị nna na na-awụgo nke a na-anọ were esuru gị nọ n'azụ kaba na-esi ezu. Nwere ife a na-ekwu ekwu. This man na-ada ekwu n'iru nwa ya na ifugodo attitude this man display na o nwere nwatakịrị ama mbelife ya. Sị m nne ike kwụrụ ọtọ gwa ya na ya mara ife a ga-eme ke ka esi jekwube nwa ya jegwaba ya na ya desi ibọn gị wutere nwoke afọ na-ekwukwu n'ọzọ obele nwa. Ọ sị m na nwa ya nwoke ya na-agwa anyị ife ahụ n'ọdụ 15 years old ya mụrụ ife a ga-eme. Ọ sị m sinsi afọ nwa na-alị ya anya ọ na-alị ya ihe a. Ọ sị m ka papa ya kwagidere eyi ndị mmadụ na-agwazi okwu sị aka ike na ife na-eme gị oge ọbụla ife a ka ị ga na-akwa nwaanyị a na-etinye ịgbago ndị mmadụ gwapasị anya okwu. O wee sekpụrụ nwa ya wee naba wee saba nwa isi saba nwa isi ọchọ dị ma na nwatakịrị bụ obere nwa wee sasị anya isi. Ọ sị m nne maka na ndị mmadụ kpọbaziri ya na fon gwabịa sị ya na ha nọ dị ma anọba na mgbe o tiri mkpu ya nọkwa maka na o nwere onye ọzọ kwụkwa ebe afọ na-eme gịnị bịala igo ife o apụ ịghọtago. Dị man na-asị ya na mgbe ya bata na ọ na-asị ya jidie n'ọkpa jidie n'aka bunyitie mee nke a
ịgbagolu ya nụlụ ife menu ndị mmadụ convince chezili die ka a kpọsịrị ya na fonu si m nwa a wee bidozie n'ala ya anya na nwa dị kenezie good morning si m ya megheli arụ ka a ga-eti efe papi ya agbata si m ịgbarọ ya wee jekwuru papi ya wee si anya biko ya kpọọ nwa ka ọ gwa ya na ihe anwa o kwuru na emelie ya kpọọ nwa ka ọ gwa ya na ihe anwa o kwuru no mistake papi ya si na ya ma mmie na ya ma mmie ya dụshọ na ọbụgodo na orere mbọsị afọ na onwego bọsị odi ọ sị m nne ya mara ife a ga-eme o na ya agwagodi egwesị ya dat na ọ bụrụ na ọ gwara nwa ife ahụ ya si anya gwa ya ya ga-ejebe nna ya jekọọla ya ife menu wit ndị witness nọ n'ụwa ịghọtara na anya be nna nke nwoke ya na be nna nke ya nwa ya akpọ ha mitin di wee sị ya na ọnwa ahụ akpọ ha mitin na this marriage is over na ọnya nọlụ ka nwa afọ na-alụ ya anya na ọnya nọlụ ka nwa afọ na-edisrespect ya ọ bụrụ gị kedu ife ị ga-eme na ya chọọ ka ya mee insist ka ya jeme gịnị jee kpọọ mitin afọ ọ bụrụ na di esi na ya chọrọzi the marriage onye ọbụla ejebela onwe ya ya na-eme ọfụma because na ndị ọzọ kwusef na o nwere ike this boy ya na-akọpụrụ ndị ọzọ ọsị m mgbe ọbụla ya na nwa ahụ nwere okwu nwoke nwa palisi eto ya maka na ọ laikele ife ahụ nwa ahụ na-eme and ife ọ na-emezi bụ ọbata anya na ya bọsọ ọbụla ya na ya na-aba na-aba mba ma ọ na-ekwu okwu ọ na-ekwu ọ na-ene nwa afọ anya ọ na-ekwu ọ na-ene nwa afọ anya ịmagolo ọ na-ekwe n'isi ịmagolo just to continue that thing ọ jọgbulude n'esigbo nke akwụ ọ jọgbulude negodo obere nwa ị na-ajọst na-atọchọgharị ka ị wee blee man ife ọbụla dị ọlụ gị na nwunye gị you people should sort it out as an adult don't bring children into it ọ dịrọ oke maka na ihe anyị na-eme nwa kịta ọnụ nwaanyị ife anyị na-eme ka ọ ga na-emekwa ọ bụrụ ịchọrọ ọ bụrụgodu na ị nwere a happy marriage ịchọrọ ka nwa gị nwee a happy marriage ife anyị na-eme inwe ike che na ị na-eme nwute nwunye gị mba ọ fụchọ nwa ka ị na-affect maka ife a niile ọ na-afọ na install ọnya n'isi ya ọman trọst nwaanyị n'ụwa ivi na onye lọvụrụ ọman trọst ya ọ dịghị ka ọ ga-enwe happy marriage agbọrọ m mana ike gwụrụ ụmụ ama njọs nọkwala na bankịtị ka install such thing n'isi nwa m ka ọ na-afụtazi m ka ịmagoro na ashananụ nke mana ụmụ nwaanyị niile na-eke ma kedu ife iji nụba nwaanyị ị gara ịrapụziri nwaanyị maka nọ na nwaanyị maka na o nwere ife dụka ịma lack of trust na marriage yes mgbe ọbụla enwere lack of trust marriage afọ ada work mana unu eji na ife nkwu wee judge gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere dis woman aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ